ọ bụ onye ga-akpọ mama nne ndị be anyị ekele m unu n'ụbọchị nke taata afọ m wee kabụrụkwa otu ọcha regional charity ụmụ agbara nwaanyị na nnachi unu afụgo m ka m si wee kwadosia taata unu afụgo n'ekike n'ụbọchị nke taata wee na-amasị mma gwakanenu m unu amakwana ife anyị na-eme gịnị modeling Sunday taata bụ gịnị ụka nne ha ịmanụ m na-asụ onye isi ndị regional charity ụmụ agbara ịmanụ ka o si adị onwere na-amụma na-ama maka nwaanyị beat everybody because enwere gịnị ihe a na-akpọ gịnị class mpụta mee gịnị bizọ class so o nwere nsọbele ndụmọdụ nsika ndị n'ụbọchị nke taata sikere ngwa gịnị ọ maka ụmụ agbara nwaanyị ibe m ụmụ ndị nne nọ ebe ọbụla ha nọ na scanning advice. You are a mother. Yes, you are a mother. There is something you need to know. Always feel the same. If you are going to make a when you let me image for me because I will not tolerate nonsense. I will walk up on table and I will take immediate effect immediately. So now I come do in a more calendar. Check the back. In a book on my baby. Then I went side cheek. Me buy off my man in a very classic. All the best. More about the best. I think maybe from there. I think it's Italian daddy. And that's what I want. That's what I get. Maybe I think tata. And we're more. And we're fried rice. And we're coconut rice. And we're getting cara pocket of favors. And we're cara pocket a big campus soup. Get the and sorry, I don't have all time. If you're not going to cheat you, you can get your teeth. You are not going to enter my house. You want to see so because in there, remember, you don't want one. So, what you call way it today, you do what? Bullshit him. Bullshit him. You go back for quality nonsense. You can take care of yourself, girl. On the my class. I think the alcohol mouth is outside the bed. Oh, boy, mama,